Deputy Governor Anambra State Dr. Ndonye Ibezim ekogo ndị Police Service Commission nke steeti a Nkwa na gọọmenti ga-enye ha nkwado n'iwe n'ọlụ ndị ga-eji ọkwa constable n'afọ 2021 nyere ndị Nigerian Police Force. Dr. Ibezim kwere ya bụ nkwa oge ndị nnọchite anya Police Service Commission na Abuja bịara kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya dị n'obi gọọmenti dị n'Awka. Emana Echigbata na ebe ahụ pụtara anyị akụkọ. N'ịnabata ya bụ ndị bịara njem ahụ ka dọkịnta Ibezim kọwara na ya bụ amụma iji hụ na ewere ndị mmadụ maka ọrụ uwe ojii bụ nke pụtara ihe n'ihi na ọtụtụ abụrụla ndị ike gwụrụ ebe ụfọdụ nwụgara anwụ ma kwuwekwa mkpa gọọmenti dị iji hụ na ha dọnyere ndị ọrụ uwe ojii ukwu iji hụ na ha na-arụ ọrụ ha bụ nke bụ ichekwa ndụ na akụnụba ndị Naịjirịa ma bụrụ nke ọ kọwara na o so n'ihe pụtara ihe na amụma gọvanọ Soludo ji maka ọdịmma ndị Anambra. Ya bụ osote aka na-achị steeti a toro amụma ndị ọrụ uwe ojii ji na nchekwaba ndụ na akụnụba ala Naịjirịa ma gosipụta ebumnuche ya na ndị ahụ a ga-ewe na ya bụ ọrụ ọfụ ga-abụ ndị a ga-enyocha iji hụ na akparamagwa ha bụ nke gosiri na ha bụ ndị ala Naịjirịa. Na mbụ n'okwu ya onye ji ọkwa Head Press and Public Relations Office nke Police Service Commission bụ Maazị Ikechukwu Ani kọwara na ya bụ otu nọ n'amụma nke atọ maka owuwe ọrụ ndị uwe ojii afọ 2021 bụ nke ọ kọwara na ọ bụ nke nwetara ikike onyeisi ala Naịjirịa iji hụ na ewere mmadụ 10,000 sitere na mpaghara dị iche iche na Naịjirịa n'ọrụ uwe ojii. Ọ kọwakwara na ya bụ otu dị njikere iji hụ na enyere ndị ọrụ uwe ojii Ndonye Ukwu iji hụ na ha kwalitere ọrụ ha bụ nke gbadoro ụkwụ ichekwa ndụ na akụnụba ndị Naịjirịa. N'okwu ekene ya na ya bụ njem ka onye ji ọkwa Public Relations Officer nke ndị ụlọ ọrụ uwe ojii Anambra steeti bụ Maazị Tochukwu Ikenga nọrọ yọọ gọọmenti ka anya aka hụ na a na-agbasa ozi bụ nke ga-akpalite mmụọ ndị mmadụ iji nwee mmasị na ya bụ ọrụ ndị uwe ojii. Ndị ọzọ soro na ya bụ njem gụnyere Oriakụ Ifeanyị Mpama bụ onye na-ahụ maka ọdịmma ndị ọrụ uwe ojii, onye ji ọkwa Chief Administration Officer nke ya bụ Commission bụ Nkiru Ikenwode nakwa onye ji ọkwa Assistant Chief Confidential Secretary bụ Cecilia Anyakora na ọtụtụ ndị ọzọ.